Adama ihe na so kedu mgbe ibido rụba ọrụ a? Adama bụ ayọta. Ọrụ abụ mbọsị anọ since Kedu mgbe ibido rụba ọrụ a? this Monday no 2 months. Kedu the two phone ha zuru from you? This two phone and power bank. And the power bank. Ya ka ha rụbụrụ. Okay, kedu afa gị? Onye ebe ka ị bụ? Kedu afa gị ọga? Uchenna. Onye ebe ka ị bụ? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ch asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi anyị si na steeti Anambra wee nweta. Kedu ihe mere ebe a? Dịka nwata nwa agbọghọbịa si wee kọwaa, ndị ejidere ebe a bụ ụmụ ikorobịa mmadụ ole na ole bụ ndị na-ama aka akpa, ndị na-eburu ụgbọala pụta na-eti aha obodo dị iche iche ebe ha na-aga. Ọ bụrụ na ị banyere ha etichaa gị ma nara gị ihe niile iji n'ime ya bụ ụgbọala. Mana kedụkwanụ ka ha si eticha mmadụ? Dịka ya bụ nwata nwa agbọghọbịa si wee kọwaa, ọ sị na ya pụtara ebe ha na-achọ pasenja na ya bụ ụgbọala, wee gwa ha ebe ya na-aga, ebe ya ga-apụ, ekwuo ego ole ọ ga-akwụ ya wee banye. Ọ sị na mgbe anya pụrụ, o nwere mmadụ ole n'ime ha, mmadụ ole na ole ndị nọ na ya bụ ụgbọala, anọgide nnọọ onye nke nọdebere ya bụ nwata nwaanyị akwawa ụkwara, mewe ka ọ chọrọ isi n'akụkụ ebe ya bụ nwata nwaanyị tupu na ime ụgbọala ahụ wee gbupụ ụkwara. Ya bụ nwata nwaanyị wee sị na ya bịara na-ezegodo onwe ya ka ọ hapụ ịgbụ ya ụkwara ahụ. O wee sị na ọ kwagidezie ya bụ ụkwara. Otu onye nke na-arụ dịka kọndọktọ n'ụgbọala ahụ wee sị ya na ọ dịka ahụ adịghị gị, na onye a na-anwụkwa anwụ. Ewesị ya nwata nwaanyị ya rituo ka achọọ ihe a ga-eme onye a, ya rituo. O wee sị na ozugbo ya na-aritu, ha wee nyapụ ụgbọala. Ya wee lelee akpa ya okom bụ handbag ya. O wee bụrụ na ya bụ akpa adịghịzi arọ, ya wee mepee akpa. Ọ bụrụ na ndị ahụ amịpụla ekwentị abụọ nọ n'akpa ya, ya na igwe eji enye ekwentị ike nke ama dịka power bank. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwata nwaanyị ahụ ebe ọ kọrọ ka ya na ndị omekome ahụ si wee gaa. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Nne, kedu afa gị? Afa bụ Chinaza. Chinaza. Onye ebe ka ị bụ? Onye ọbụ Enugu steeti. Okay. Kedu ife mere? Anọ m na lake eji emesịa isi pụta n'iru lake nọrọ ebe a na-eche moto Ọka road. So ha nwa wee gbapụta, ha bụ osita bọs wee gbapụta si m Ọka road, si ha na tezapụ, si m 200, nsi ọ bụla 150. Ọ sị m mba, nsi oke ọya ka m abanye m. O mere 5 minutes from that lake to ebe a ndị ya na onye nke buru ibu ji alụ nọ n'isi windo, because ha kpochi windo nke a mebe ọ na-emezi ya na-abịa saịdị nnọ mụ na eze ka ọ lapụ ịgbụsa m dị asọ mmiri. So nke a si ya ọ na-alụ adịlọgo, onye a na-anwụkwa anwụ, akwụsị moto. Ọ sị m ya nne m lituo elituzie m dito na fon na-abụ with power bank. Akpa m adị isi heavy, m nwa meghezi akpa m si tibe fon m. Ndị mekaniki nọ n'ebe ahụ wee soro chụba ha, mụnwa na-agbakwa ọsọ na-eti fon ndị mmadụ chụba ha. So ọkwa mmadụ na-aba ka ị na-ekwu? Ọnya mana nke nwere ụdị fon anọ n'ebe ha. Onye nke a ha kpọga afọ onye nke a ha sị na afọ ya bụ poka. Nke a bụ ihe nyaka dị moto anya ka nke a nọ as kọndọktọ. So ndị mmadụ ndị mekaniki a so m na mgbada wee soro chụba ọsọ wee gbata wee sị m nne na mama bọs otu ha yes na osita bụ na ha dị mmadụ ịtọ, ofunye anya mmadụ ịbụ ọnụ. So ebe trafik a o nwere nwamasị mbanye keke ka achịba ha abanyeza nkeke nwamasị m rituo na o nwego ndị jide na onwe onye nke ejide mbịazịa ndị asị m ọkpa onye a bikọta okpuru okpu. Mgbe m banye dị moto apụtazi awọbụ na okpu okpu, nsị ya yes na ọnya ka m nọzi akpụtazi onye nke a. So mụ na wesị nọ ndị a wesị mbanye moto, mbalụzia moto ndị a m dis brother now bụ ihe jide na onye nke a abalụzia moto a wee bịara. Kedu the two phone ha zuru from you? This two phone and power bank. And the power bank. Ya ka ha rọbụrụ gị n'ime dị moto? Yes sir. Okay. Ngwanụ nsogbu adịrọ.
bịa nna kedu afa gị Chiedu okay kemgbe ị bidoro rụba ọrụ a for how long ka ị rụgoro ọrụ bịa ke ihe adịmanụ ihe na-asụ kedu mgbe ị bidoro rụba ọrụ a kedu mgbe ị bidoro rụba ọrụ a This Monday, no 2 months. 2 months ị bidoro rụba ọrụ a Yes, sir. okay kedu afa gị onye ebee ka ị bụ ka ị saịdị ọ na Ebonyi kedu afa gị ọga Uchenna onye ebee ka ị bụ kedu mgbe ị bidoro rụba ọrụ a kedu mgbe ị bidoro rụba ọrụ a ego ole ka ị ketere nya na nke unu rụrụ esi na ọnya ka ị bidoro rụba ọrụ a njụọ gị ego ole ị ketere esi m nọ ehe akwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya deere ebumnuche gị etisuo hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba ndị n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu.